unu malụ ebe unu batara ụmụnne anyị ndị nọkwa na mba ka ha marụkwa na onwere ifu ụmụnne ha na-emekwa na mba ọzọ ekwesịrị ịṅomiri maka na afọ a na-akpọ ụmụ Igbo ọ dịrọ mma Igbo kwesịrị ịgbanwe maka onwere ife eji wee mara Igbo ife ahụ ekwesịrị eji wee mara Igbo ife anyị kwesịrị ịdị eme n'ụbọchị tata ọ bụghị na anyị na-emekarịcha ya n'ụzọ ọma karịchara mana anyị so ụzọ ọkpa nna anyị ha ji wee bika nka anyị ahụ eme ife obi mmapụ ife anyị na-akọwa ọrụ ugbo na-azụ ụmụ anụmanụ Ahịze nwanne m nwoke bụ Chijioke Amachukwu onye Akagbo eze mụrụ agụ Nnewi ka ọ bụ mụ nwawo onye ụmụ m agbụrụ agụ Nnewi ahịa nwane n'ụzọ niile enwere ajụjụ m chọrọ ịjụtụ tupu anyị ebido kparịwa hụ ụmụ anụmanụ ndị nwere ma ewu ma ọkụkọ ma atụrụ ma ebule ma efi anụkwa m n'ụlọ nwekwara eze ebe ọfụma a ga-ahụcha ihe ndị a biko gbatụgodo ọha na eze ndị Igbo ebe anyị nọ taa ebe unu nọ ebe a ebe a na-akpọ wetland Mfulenyi ya n'ime South Africa Western Cape ya ebe unu nọ ana m asị unu nnọọ udo ya mara gị mma ọha na eze ndị Igbo ebe anyị pụtawara bụ na Mfulenyi nke nọ na Western Cape South Africa ebe a bịara ịhụ ezigbote nwafọ Igbo na nwere ezigbo ihe n'ala South Africa. Kedu ihe o nwere ebe a na-azụ ụmụ anụmanụ dị iche iche. Kpọọ ya na ọkụkọ ọ ga-aza gị, kpọọ ya na ewu ọza gị, kpọọ ya na efi ọza gị, kpọọ ya na ezi ọza gị, kpọọ ya na ma ebule na atụrụ ọ ga-azacha. Ya were otu o si create an opportunity not just for himself ma ndị obodo nabatara ya maka implement ihe a buru ibu ọ na-enyecha aka. So ihe ji na-eweta ya nwoke ụwa mara na ụmụ Igbo na-agba mbọ ebe ọ bụla ụmụ Igbo nọ. Anyị na-abịa ka anyị bizie, anyị na-abịa ka anyị mezie. Achọrọ m iji okwu jiri mee ihe niile ka anyị gawa ka iziwe anyị ebe otu o si dịrị onye isi gbagota ka anyị na-egosi ihe na-eme. Biko onye a na-anụkwa n'uwe onye biko. Afọ m bụ Chijioke Amachukwu. Chijioke Amachukwu. Okay, iwe onye ebe? Onye Akabezie mụrụ agụ Nnewi. Akabezie mụrụ agụ Nnewi. Akabezie mụrụ agụ Nnewi. Ndị Nnewi. So kedu ihe ị ga-eza ya taa? Achọrọ m igosi unu ebe anyị na-azụ ụmụ anụmanụ. Ewu, atụrụ, ma efi na ezi. Udo. Ngwanụ ka anyị bawa. Choi. Ihe a na-ahụ otu aja ala ebe a dị. Aja ọcha, aja white. Aja Google. Na-ewu ndị nke ọ dịkwa ka ewu anyị nwere na Nigeria, ọ dịghị ka ewu anyị nwere n'ala Igbo. Angolan goat ngwachere ka ahụ dị ọfụma. Ewu ofu ihe ya mebiri emebi. Ka Angolan goat. Angolan goat. Ọ nakwa ụtọ. Gwogwo ọ tọkarịrị nke ị na-eche sef. Ya Angolan goat. Nke a na ego ole ka a na-ere n'ego ndị be anyị? Ewu ewu 2,500 na ego ebe a. Ya ịgbanwezie na be anyị it's like 200. Yeah. Wow. By far. Ka ọmakakwa ngwan. Ndị a Bua goat. Bua goat. Yeah. Okay, Bua goat. Yeah. Denk ego ole nke a? Ewu nọ na 4,500. 4,500. Yes.
Yeah. So okay. Okay, how many species in your bank? Another one here. Cow, milk, goat. Yeah, again. Milk goat. Yeah. Milk goat. Okay. Yeah, milk goat. Yeah, milk. Yeah. Una milk. Buy that milk. Okay. Okay, nke na ọrụ ya wee na-agbata milk. Yeah. Goat milk. Okay. Na atụrụ gasị. Anyị nwere ụdị atụrụ a n'ala Igbo. Yeah. Eti ndị nke a ndị ukwu ya na ama m size anyị na-enwe. Ama m size anyị na-enwe na Gbachido ha n'isi ebe ni ka ha ghara ịgbapụ too much. Ebe ka ha na-awụgharị. Etu ha nọ na. eze atụrụ ego ole? Anyị na-ele gas square 2000. 2000 atụrụ. Yeah. Enwekwa species anọghọ here. Anyị na-elekwa 3.5. Okay. Yeah. Anyị ga-enwekwa ọda very soon. Ewu a bukwara ibu. Kọwaa ji amị na ya ebu. Ọ buru ibu nwanne. Mkpọcha ya kịta. Mkpọcha ya ivu ka ọha. Okay. Ngwanụ ka anyị ga-ahụ. Ka anyị gaa n'ụzọ efi. Yeah. Pụtasa ada ka m gosi gị efi. Okay. Efu kwa kukibu na papa bene. Mana yete pasada ya tabanja nina. Yeah. Okay, okay, species yake hana. Efu wizibu kukibu. Wizibu kukibu kwa na nina. Yeah. Efu ndani kwa na ajaba. Efu bread eji enye ha nni. Aije enye ha nni. Okay, bread ebe arụrụ ya emebi ka ọ. Emeghị mmebi. Okay. Ọ bụghị mmebi. Ife awụ enwere ike nwee mistake na packing. A drop ya anyị nweje bukọrọ ya. Okay. Anyị ji azụ ha. Okay. Ife a bụ nni. Okay. Glass kpọrọ nkụ efi na-atagasị. Okay. Dịka nni efi. Ife a bụ nni efi. Ife na bread. Anyị pack la pack. Okay. Ọ nni ụmụ anụmanụ niile nọ ebe a na-eri. Okay. Ewu na-eri ya. Ezi na-eri. Efi na-eri. Okay. Yeah. Okay. Ebe a storage. Okay, ihe a na-akọ ha. Nye ya kwa. Ka oge nke ihe a na-akpọ nka. Straw. Yeah. Ha na-erikwe. Ha na-eri ya. Begodi nso. Ogunu na-azụ ya azụ ụta. Anyị na-azụ ya azụ. Nke a na ofu nke a na nwere ike wee ebe. Ofu straw 50 rand. 50 rand. Maka ofu bundle etu a. Yeah. Yeah. 50 rand. Yeah. Ọkwa nnukwu ego n'ebe. Nnukwu ego. Okay. Section obele efi. Okay. Anyị nwere here. Like young ones na-egwu ka na-ebu ebu. Ọ ha nwa nọ here. Akwa efuge. Okay. Ị anya efu ka ha si wee nọrọ. Yeah. Ebe a ka anyị na-enye ha nri. Okay. Ebe a ka ha na-eri nri ụbọchị ha niile. Okay. Ṅụọ mmiri. Anyị na ha anya fụ na ha ọdụ ha ncha. Yeah. And wo dịrị efi na-eme na bai. Kedu aha efi nka? Ụfọdụ n'ime ha nọkwa bai. Ụdịrị ndị adị ndị nke ndị Fulani na-akpagharị. Nguni, this is Nguni. Kenke Nguni. Nguni, but o mix the mix. Okay. But Nguni did not buy. This one is Angus, also a mix. Guinea. Angus. Check them out. Angus. This one is Angus. Now, this black and white freeze rand. We're gonna rand. Freeze rand. Freeze rand. Yeah. Okay. Next, like that one is nest of Brahman. Yeah. Ojefi and the Fulani na Bugari na bai. Ita mix the mix. Opefu tozo na nazo. Manoka wo obele efi. Ona ebu tozo ya na ebu. When na produce milk. Freeze rand milk. Milk. Yeah. Okay. Freeze rand, yeah. Milk.
Okay. Another one they produce milk. This guy, okay, milk. Cow just produce milk. Look at that never. Cow Jay-Z. Jay-Z. Only produce milk. Only produce milk. Yes, and all the men we give them water and nature. Yeah. So all farmers. Oh, we give them water and nature. Sure. This one, we kept this black and white. Black and white will freeze around the milk and the meat. So, yeah. Okay, black and white. Yeah. So in that nanti again. Oh, Okay, tag yeah. yeah. Eja money. Sometimes and we get on Date of birth. Okay. Amana hono. My health this Sydney. So I get to unushi me otunushi I manage their medicals. For the medical, I wanna manage any show my one all the difficult. I want was the doctors NAF market. Also, I want about Department of Agriculture. Okay. I want a help or send their doctor. Yeah. So here now Orunu na South Africa ba? Yes. Una pako ifionu. Ona apu ga kpawanye nke. Onwe ndị nnukwu ndị na apụ but also we I don't have enough space ever, so I na try can manage mama I gonna feed the inside. Most of this one. As in, most of them are breeding one. Because has cannot within there. No, about most in the never breeding one. Almost didn't never the same. So that means okay, Hana increase your yes. Then mainly one Hana Mokwa 2 mana more one about 2 from if you like 2 okay, I don't want them to. Okay, wow. Yeah, maka ima na buy ndị nwere efi ndị na-achịkwa n'efi na akpọpụta jiri ya na anụzi akụkọ dị iche iche akụkọ na-ekwesị ekwesị mana obi dị m ụtọ ama m na obi ga-adịkwa ndị Igbo n'ebe niile dị iche iche ụtọ ma ụmụafọ Igbo nọ na mba nwekwara ihe a na-eme na-akpa efi mana efi ha wụ nke ị ga-buru na ọ dị mkpa ya ka iji were ozi a na-ezigara ụmụ Igbo ka ha hụ ihe a na-eme na South Africa. Ndị Igbo wụ law abiding citizens. Ndị Igbo wụ law abiding citizens. Ọ bụrụ na ị ga-abịa na mba onye ọzọ bịa nwee ụdịrị ihe dị ụta na-take care of it na-akwụ tax ya n'elu na-eme ihe kwesịrị si mee, that means ị bịara ka imezi obodo otu ndị Igbo si eme ebe niile anyị gara anyị na-eme ka obodo dị mma, mana ọ dị quite unfortunate na a na-akpọ anya aha na-adịghị mma, mana a thing of the past. Na ihe ọzọ anyị na-ekwukwe ewu na akụ dị otu a ga na-erutekwe ụlọ. Anyị hụkwa ebe anyị ga-akọ ihe ubi, ebe anyị ga-akpa efi anyị akpa. Okay, kedu ndị nke ọ dị how many months now? 2 months and 3 months, or 2 months and to this one 2 months and 2 months now. Yeah. So if you mainly increase, and when that's in there like 2 weeks, when they're 2 weeks. How much are never there? Okay, 2 weeks. Under 2 weeks. Like in town under 2 weeks.
We can get under 2 weeks. Yeah. No, just more last week. The cause I'm up with any. Yeah. Yeah. Okay. Try. Was it if I can miss you protect, yeah. Okay. And the hand I move off. Yeah. Nenga honka no. On there, they found. So okay, can ku go di makani ha. Kedi kezu here wo bread ah. Yeah. Yeah, bread Na do. So, this one here. yeah. Yeah, ferment. So hana atazia. Hanata. Then one with an now, where's the Baba? Okay. If I would give you and the flying in Bugari, Manahani G guy, bar marathon. Yeah. If you lose your weight in Kaukanko Bella. Yes. Yeah, all Brahman or the Efa. Guinea. Brahman. Yes. Okay. Yeah. No brown one, yeah, Benny. They got game wage in your hair. Hana Papa no toto. Bani mo he when they na body hana. Okay. And you know that. Yeah, and do but I know na body ha. Hari chan from 9 o'clock to 3 o'clock in the evening habata. Division near the very hano. Okay. Yeah, 1 million. Okay. Yes. And miss their and miss Ni haneli. Their diet. Yes. Amarama. Mr. T. And men. Ogada. Ojemba. I know. Every time one ndị be anyị ji egwujide mfu and anyị na-asọpụrụ obodo ọbụla anyị je n'ime ya. Anyị na-edebe iwu n'obodo. Ndị na-akpọ ndị be anyị n'ọnụ ma ụba na-akpọ anyị n'ọnụ. O nwere obodo ọbụla ndị be anyị nọ anyị na-adọrọ add to the economy of that place. Efi anyị niile kịta ife anyị fụ bụ etu obodo si wee debe iwu fa. O nwere onye a na-atabi akpụ ya, o nwere onye a na-abụ jie. Ife abụkwa n'obodo mmadụ efi ya kịta ọ karịrị ịkpụ ya wee je na-aga na enwe ebe akụkasị abụghị ya were ewe na-efi die mana edebere ofu ebe a na-etu a ka o kwesịrị ịdị. Eluo na be anyị ndị niile na-enene vidiyo a fa tụsaa ya na mba niile, tụsaa ya na obodo niile na Naịjirịa, mee ka ndị gọvanọ niile nọ n'ala Igbo fukwuo ya, maka ndị na-akpụ efi wee je na-atasịsị akpụ ndị mmadụ tụrụ na ji ndị mmadụ kụrụ onwe fa fafụ na ọ bụrụ etu a ka esi eme. Mmadụ si ifere ka ebeta aka ọkpụrụ efi bata n'ala Igbo na-emebisi ife niile dị na afụ ndị mmadụ were milion spend ya wee kụọ. Ọ ife a bụ onye Igbo be anyị nwe ebe a. O nwere onye na-eji ata akpụ ya, o nwere onye na-emebi fami ya, o nwere onye na-emebi abọ ya. Etu a ka esi akwanyere onye ọbụla ugwu na befa. So biko nụ Igbo ndị ọma na-ege ntị ebe ọbụla ị nọ na wee fụ vidiyo a, ihe a bụ South Africa ka anyị nọ na fama onye Igbo anyị onye Nnewi nwe ebe a. Ife ọ na-azụ ebe a kali efi adị agụta ya ọnụ ma ewu ma ife dị iche iche. Atụsa ya luo gọvanọ niile nọ na ana Igbo ntị ka afụ etu esi enwe ranchin, afụ etu esi akpa anụmanụ, onye ọbụla enwe nke respect ya obodo, respect ya ndị na-ata afụ wee kọọ ugbo. Amadọpụ ndị mmadụ fesie obodo taa aka wee bata kpụrụ efi kpụrụ ife anụmanụ bịa emebisi ife niile afụ niile mmadụ taa afụ na wee kọ na be anyị. Ọ dị eme ihe ma ọ dụrọ mma ka ọkụ nọfụ ya. Anyị na-akwanyere ndị ọbụla ugwu ebe ọbụla anyị je. Ekene m na Igbo m ndị ba na-ege ntị. Ọ ga-adịla anyị Igbo. Mr. T ekwutechala ya. Mr. T wụkwanụ our coordinator na South Africa. Ọ na-eme ọfụma na the whole of South Africa actually. Ọ na-eme ọfụma. Ọ na-agwa ụmụ Igbo si lekwa otu o si dịrị. Ha nwa bi na South Africa here. And ọ bụrụ na anyị Igbo ga-asi all the way how many miles away bịa ebe a na-emesi ihe, ọ wụzi ndị anyị na ha gbara ogige bụ ndị anyị ga-ahapụ ha na-emebiri anyị nke anyị. Biko ọ bụrụ na ị na-ele vidiyo biko tụsasịa biko ka udo na-achị n'ala Igbo. Nwanna